Asụsụ Igbo na-atọ mbọ, egwu ndị Igbo na-atọ mbọ, ọdịnala Igbo na-atọ mbọ. Maka na abụ m ada Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Kedu ihe bụ ihe m na-agụ? Bụ na ụfọdụ ndị Igbo ha anaghị anụ asụsụ Igbo, ha anaghị asụ. Ndị mụrụ ha na-ezi ha bekee. Kedu ihe bụ uche ha? Onye na-eme Igbo esighị n'anya na-eme Igbo ebe, ala Igbo ebe. Ọsọ na-achụ asị ka gbawa, onye na-anaghị anụ Igbo nwanne ọ ga-aghọta. Mbanụ ọ bụrụ onwe ya mana ọ ga-egbu ya, ọ bụrụ ọkaka nwere onyinye ọkwala ya. Onye Igbo na-amaghị Igbo ihe mere ya, ọ bụla na-eji ife ya eji ngala. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Nwanyị amụrụ ụbọchị Eke, ọ bụ mgbe Eke ka ọ bụ. Nwoke amụrụ ụbọchị Afọ, ọ bụ ka Afọ ka ọ bụ. Onye kpọrọ ya ọsị na ọma nza, ọ bụ na aha nkịta ka mma. Agaghị m agọ n'ahịa nna m, agaghị m agọ n'ahịa ala m. Ibe m sa njie m ọnụ, ihe mbụ njie m ọnụ. Eji m asụsụ Igbo m ọnụ, eji m ahịa Igbo m ọnụ. Onye Igbo na-amaghị Igbo ihe mere ya, mba ọbụla na-eji ife ya eme ngala. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Anyị na-akwalite n'ihe anyị, maka na nke anyị bụ nke anyị. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, Igbo atọka. Ndị na-agba mbọ maka ala anyị, ka anyị jisi ike agala mba. Emesịa na ọ ga-adị mma maka ala anyị, ka anyị jisi ike agala mba. Emesịa na ọ ga-adị mma ka anyị jisi ike.
Ndewonu ndị be anyị, ekene m unu. Kee ka unu mee? Unu apụtago ụla? Daalụnụ ndị be anyị. Ndị be anyị, anyị ekene unu. Nnọọ. Ebe a bụ Igbo Language Police, ndị uwe ojii Igbo. Ndị uwe ojii Igbo. Ihe m ji akpọ m anyị bụ ndị uwe ojii Igbo. Ana m akpọ unu ka m gosi unu ihe ede na webụsaịtị eji akụziri ụmụaka ihe dị inclusive, nya ihe fascinate the role of supporting the children in the term of equality and the diversity and inclusive. Ka unu fụ na fa na enebela asụsụ obodo mmadụ anya, ya ka unu ghara ịdị na-akpọzi nke unu mkpọkọrọ. Ihe a bụ na UK webụsaịtị ka fa na-akọwa ụmụ ihe a, si ka ndị nkụzi na-enebela ụmụ ihe a anya na ọ dị mkpa. Ọnya ka m wepụta na-egosi unu ka unu mata mkpa ọ dị, ka unu ghara ịkpọzi ya mkpọkọrọ. Ndị ọcha ahụ unu na-agbakwulu, fa na-agwa unu na ihe dị mma. Mma enye unu nya obele, mma atụpenye unu nya ka azụ. Ntụpenye unu nya ka azụ, ọ dị oge ọzọ mbịazịa kụwazialụ unu aka oyibo nsogbu. Mma abịazi kụwalụ unu aka oyibo nsogbu. Unu na-aghọta ụmụnne? Unu na-aghọta ụmụnne? Anyị bụ Igbo Language Police, ndị na-ejide ndị Igbo na-asụlụ ndị Igbo ibe fa oyibo, ndị na-ejide ndị Igbo na-asụlụ ụmụ fa oyibo. Oyibo dịkwa mma, ọ bụ kpoo na oyoyo, mana debie kwara anya na-akpa epuru oghele. Kwara anya na-akpa epuru oghele. Ịkwarazi anya na-akpa epuru oghele, ịkwara anya ebe ahụ, ịkwara anya ịfụzia onye abụrụ onye Igbo, imi anya ka mma, igosizie nye na ịkụwa slate, igosie na ịgbaji chalk. Unu na-afụ? There are increasing number of children in Kumbaria who have English as an additional language. Additional. Ọ bụkwa na ọnyanwa bụ the main language. Additional. Chekwenu ka m bịa. Cheenu ka m bịa ụmụnne. Fanweli as additional. Unu filia? As additional. Unu n'anya unu ga-afụ ihe m na-ewepụtelu unu. Nya bụ sharing. Ihe a bụ na iwu ji ndị nkụzi na mba UK na fa ga-eme ihe a dị anya. Onye emerụ ya, ọ maa na ọ bụrụ qualified teacher and iwu jie na ajụjụ ajụrụ, a sị na ọ gị kọwaa ọlụ ndị nkụzi n'ịkwado equality and diversity and the inclusive practice. So mma just tụpenye unu nka, tụpenye unu ya, unu wee kwelu, maka unu na-achọ ịfụ ihe ndị ọcha mee. Unu fụ ihe ndị ọcha mee, unu kwere n'ike. Onye ojii bụ unu na-agwa unu okwu, unu adịghị ekwenyeli. Nọọ ndị ọcha mee enyi, unu wee kwenyeli n'ike. Ya ka m ji egosilie unu. Epestigomie pin nye kịta. Ọ dị na sharing board. Gụọ na ya. Unu na-afụ ya ọfụma? Ọ bụrụ na unu na-afụ ya ọfụma, si ka on zoom kwuo onye. On zoom onye. Fanare neglect home language. Fakpọrọ ya home language.
achọrọ m igosie ndị be anyị ebe a kịta bụ ebe Igbo Language Police. Agwa m unu na anyị nọ ebe niile na-atọchlight. O nwere ebe ịgba ịga ịgbatara ya n'ọsọ, ebe ọbụla ị ga anyị nọ ebe ahụ. Anyị nọ ebe niile lụkwuo aka akwa anyị maka anyị bịara ọrụ. Onye bịara ọrụ na-alụ trauzi alụ nya ọrụ ka anyị bịa na-enie ụmụnne. Tọpik Igbo Language Police ya bụ nye ewutekwana unu ma ejide unu wee na-enye unu mkpali. Nye ewute n'unu chaa chaa. Nye ewute n'unu ndị be anyị. Abịa jide unu enye unu mkpali, unu anọkọtakwana nwee mwute biko, maka na ọrụ anyị kete ka anyị na-alụ. Ọnya ndị anyị minilie ya ka anyị ji ekwogheli ebe niile ka afọ ọlụlụ. Anyị na-ekwogheli ebe niile ka afọ ọlụlụ. Ka m gụọlụ unu just few paragraph. Ngụọlụ unu onye na-akpọkwanụ mbani achọrọ m eme n'ihe ọ bụrụ sọ ọlụ mmadụ ka mma na-alụ. Mgbe niile a na-akpọ m si weta ego, si chọọlụ m chọọlụ m ụzọ obodo oyibo, chọọlụ m nwaanyị, chọọlụ m di. Ihe a ka mma nọ na-alụlụ unu sọ ọlụ nnọlụ na-alụlụ unu sọ ọlụ akwụ ụgwọ na nna eme mmemme nke m mmadụ echezo n'onwe m mmadụ echezo onwe m na nna alụlụ mmadụ ọlụ ajụli ese ewetalie kọnekshọn o ji ga-abịaba obodo oyibo. Na-akpọsọ kọlụ achọlụ mmadụ onwekwa onye na-akwụ m ụgwọ. Onwere onye na-akwụkwa m ụgwọ na-eme mma fụchala ike aja. Mma ebenete oke eme mma ahụ ka m zuo ike ka m na-emekwa ihe nke m. Ọ bụrụ mgbe niile ana m achọ nwaanyị ana m achọ di ana m achọ wee obodo oyibo. A na-akpọrọ unu kọlụ akpọkata onye ahụ bulu ilo. Yes, ya enye aka mana ịma nnyefezi aka oke. Ị na-eche itizi onwe gị na ị na-enyere mmadụ aka. Ị yara enwezi efe onwe gị. Onwenwekwa onye nyere m aka si nso ụwa m. Mmadụ enyenuru m ihe, mmadụ enyenuru m aka si nso ụwa m pụta. Nọọ mụ nyebelu mmadụ. Unu ga-akwụsịnata ka mmadụ kute ume. Sinsi echekete m onye nyenugolu m aka nnọọ echetere m. Echeketego m onye nyenugolu sọsọ ofu onye ka ma yara echezu. Mgbe anyị mee wedin nnọọ bute keeki maka nwaanyị na-eme keeki ayị m nwaanyị. O bute nnọọ keeki niile eji gbaa akwụkwọ si na ọnya ga-akata. Sọsọ ya bụ ihe mmadụ menugolu m n'ụwa m pụta. Nya mmadụ ọzọ ihe ndị ọzọ niile m mmebe ana m agba akwụkwọ sọpọtụ. Nna m nwụ sọpọtụ, biznes ya dụrụ, agụụ na-agụ m sọpọtụ, ọya akwa m akarịchago n'ike sọpọtụ. A na-asọpọtụ onye emefuzi akpọ onye ajọ mmadụ. A ga na-emekwe mana mmadụ ga na-eze isi. Onye mekete omegbuo onwe ya. Aya na-eme ọgọ ga-adịgide. Ịma ihe ị ga-emenwulu mmadụ mee mana ọ dịzi too much, ọ na-ewezi m iwe. Ọ bụrụ mụnwa mere unu enwe n'ọlụ. Unu kwesịrị ije buso ndị mere unu abancha, ndị mere unu echeta ebebe. Unu kwesịrị ije gba mbọ ma ihe unu mere onwe unu zọpụtụ. Ọ bụrụ mụnwa mere unu. Onye ọbụla chọba wenye. Ị ga na-achọ wee ga-emesi ike. Ịbịazịa mmadụ enyeli gị obere aka. Ibu na mkpa gị niile bịa dọkwasị mmadụ n'isi. Onye ọbụla nwere mkpa na-anyịgbu ya. Sinsi m pụta ụwa amanụrụ m onye nyelu m aka, nyelu m ezigbo aka. Mana kịta mmadụ niile, ndị niile ma ndị m amara ebute mkpa bịa na-awụkwasị m n'isi. Chọbalụ m di, chọbalụ m nwunye, chọbalụ m ọrụ, chọbalụ m nka, chọbalụ m wee obodo oyibo, chọbalụ m ịbịa gụọ, na-akpọ kọlụ na-agbakeli a na-eme ka ọ dịrị unu mma. Emechichi unu kpọọ onye ahụ ajọ mmadụ, onye mekete o mepụ, maọbụ onye inyecha ọbịa ọzọ. O nwere nnọọ onye dị fond of maka na m fụ ya na ọ na-eme ọfụma wee kpọọ onye ọya ọkwam ihe nye ihe
ojelibia ọzọ enyekwu ya ọbịa ọzọ nye na-atọ ọbịakwa ọzọ nsizi anya na ọdịrọ mgbachizie nye nkịtị kịta ọbịazi tomi maka mmadụ abụrụ ewu mmadụ abụrọ mkpa ha ọnụketa ewebekwa iwe ihe ahụ dị too much mmadụ ewebe iwe ma maka ọbụrọ m bụ gọọmenti unu nwee gọọmenti na ihe nchọ ngụlụ unu ka m gụọrọ unu nya ọsọ ka mmechie mbọsị ọzọ mbịa gụọ nke bụ 1.1 ihe bụ 1.1 kedu topic edi ọ shi nọ the responsibility of the government and the teachers in promoting equity, equality, diversity and inclusive. So ka m gụpụtala unu obele n'ọnụ oyibo unu jee gbalie nye ka unu wee kwere ọ si na there are increasing number of children in Kumbaria who have English as an additional language. It is essential that settings develop children learning ability in all aspects of English to enable them to participate fully in education and society as a whole. At the same time, n'ebe nchọ ikwu otulu unu ihe niile a na-agụbụ bụ ka ọ bụrụ mana ọ this point ka m na-achọ na point m na-achọ ebe a enwetego m at the same time children home languages must be recognized, valued and supported. Unufulia ihe a na-agwa unu children home languages must onwe must dị na ya must abụ strong language must abụ gịnị very strong language nya mmadụ gwa gị must or command you must obey ọnya anyị na-epolisi unu na-eme unu Igbo Language Police ka unu ghara inwe mwute ka unu ghara isi na anyị na-emegbu unu na-enye ihe a bụ British gọọmenti delie na their website ebe ndị nkụzi na-amụ nkụzi ọnya maka nje wee bọkepụtelu unu wee gosi unu mbụ ndị Igbo adagbe ndị Igbo amara onwefa ndị Igbo amara asụ Igbo ndị kpọrọ onwefa ndị Igbo mafa amara asụ Igbo ndị Igbo enwere afọ Igbo na-enye ka nje bọkepụtelu unu ebe a ka unu wee fụ wee kwere you must kwenye ma ịchọrịa ma ịchọrịa ọ bụrụ na isi na ị ya asụ oyibo ihe ị ga-emebu ịgbati ya ka izo ezo maka anyị fụrụ gị especially ibulu celebrity anyị kpụọ gị n'ala ozugbo anyị ada amụlikwa olee si ma ọ na ị na-ezo onwe gị ezo anyị ada afụ gị anyị fụrụ gị anyị ga-akpụ gị n'ala kpụtọọ gị gosi gị na onwere ihe ịbụ na ịbụ ihe ikuku ga-ebulu na-enye ka m gwụkwala unu n'ọzọ the last sentence ebe hole a at the same time children's home languages ifugie languages fa na-achọ nya onye ọbụla nke ọ na-asụ gị sọpọtụ ọnya ifugie recognized, valued and supported. In short ka m rapụ unu maka unu bụ ochintị unu bụ ogbi ndị Igbo deaf and dumb ịbụ na ị mara asụ Igbo ịbụ Igbo deaf ịbụ Igbo dumb ị ga-asụ Igbo dee Igbo ma ọ bụrụ na ịbụ ezigbo onye Igbo ọ bụrụ na ị mara asụ Igbo ifele gbuo gị dị ya ịbụ ewu mkpa ịbụ ewu Hausa oyihe ịbụ atụrụ ugwu ịbụ atụrụ Hausa ka ịbụ ifugi na ịbụ atụrụ Hausa ifuli ya na ịbụ atụrụ Hausa ịbụ ezigbote atụrụ Hausa ma ọ bụrụ na ịbụ onye Igbo amara asụ Igbo
agụgolu m unu ihe ndị British dị na their website about supporting home language. Fatielie must unu na-asọdụghali eso n'isi n'ọkụ. Unu chee na a ga-abịa kụbala unu aka. Unu chekwe na a ga-abịa kụbala unu aka. Unu amara na anyị bụ Igbo Language Police, ndị ala ndị Igbo. Ndị ala ndị Igbo. Unu chee na anyị ga-abịa kụbala unu aka. Ọrụ ihe unu na-eche onye Igbo amara asụ Igbo ka abịa kụbali aka. Ewu Hausa unu nọkata unu na-eme ka ndị agbara ọgwụ n'isi, ndị amachala ihe. Ọrụ arụ bụ ihe adụrụ unu. Asụsụ Igbo na-atọ m ụtọ, egwu ndị Igbo na-atọ m ụtọ, ọdịnala Igbo na-atọ m ụtọ. Hey, maka na aga m adị Igbo, amụrụ m n'ala Igbo, ana m asụ Igbo, ana m anụ Igbo anyị na-akwalite ihe anyị o, anyị bụ nke anyị o, anyị na-akwalite ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka, kedu ihe bụ ihe mụ na-anụ na ụfọdụ ndị Igbo asụsụ Igbo ha anaghị anụ, asụsụ Igbo ha anaghị asụ, ndị mụrụ ha na-ezi ha Bekee. kedu ihe bụ uche ha, onye na-eme Igbo esighị na ya na-eme Igbo ebe ala Igbo ebe ọsọ na-achụ asị ka gbawa, onye na-anaghị anụ Igbo nwanne ọ ga-aghọta mbanụ ọ bụrụ onwe ya mana ọ ga-egbu ya o, ọ bụrụ ọkaka gwere onyinye ọkwala ya o, onye Igbo na-amaghị Igbo ihe mere ya o, ọ bụla na-eji ife ya egala o, anyị na-akwalite ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o, anyị na-akwalite ihe anyị o, maka na nke anyị bụ nke anyị o. Igbo amaka, Igbo atọka, Igbo amaka, hey, Igbo atọka. Nwanyị amụrụ ụbọchị Chieke ọkwa mgbe eke ka ọ bụ nwoke amụrụ ụbọchị Chiafọ. ọkwa ka afọ ka ọ bụ onye kpọrọ ya osi n'ọma nza, ọ bụ na aha nkịta ka mma o, agaghị m agọ n'anyị nna m o. Ka m rapụ unu mma, anyị ga-abịa ọzọ ma emesịa. Ndewonu, ka emesịa na ndị be anyị.